Tigasara kwa ya bonu onyinya kake aburu kine aboro kine be Tinasara kwa ki bonu onyinya oyinya kamki buwana tuare chineke oyinya kamki buwana tuare oyinya kamki buwana tuare chineke oyinya kamki buwana tuare Tinasara moku buwana Tinasara moku buwana oyinya kamki buwana tuare chineke oyinya kamki buwana tuare oyinya kamki buwana tuare chineke oyinya kamki buwana tuare Tinasara moku buwana biende Tinasara moku buwana biende
chigasara gokwumo wa bụrụ gị na-eme ọ bụrụ ọsọ ndị ogbenye ka Chineke na-asara ụmụ Chisom, break up, Chisom.
See Jesus ekele ọma. Jesus otuto ọma o. Abụ ndị nsọ iji gosi gbara mmehie m na nketa oke Chineke. Jesus ọma gị ọkwa gị anyị nọ ị ga-eketakwa ọkwa gị ọkwa kwere gị nkwa si Jizọs ma abịara m n'iru gị Chineke ka igwe ị na-akpụta na mmanwụ nọ na nsogbu Olizame Chineke ka igwe ị na-akpụta na mgbe nwa gị nọ na nsogbu anyị ga-enye ya ekele si Jizọs ekele ọma ya si Jizọs otuto ọma abụ ndị nsọ ya iji gosi ya mara mmehie ka iketa ọba gị ọba gị sọni